Ndewo no. Aha m Mary Kay. Na-eme makeup. Enwere m passion n'ime ya. Sometimes when I'm talking, na hụ iru ndị mmadụ na-ama mma. So like it around, see nteto ngama much about the job. Mgbe m nọ university, enwe m enyi ụmụ nwanyị abụọ. Ofu na-eme tailoring, nke ọzọ na-ere boutique. Then nwa nlezi anya ka ihe ọrụ m chọrọ ịrụ ka m na-enyetụ onwe m aka ụtọ m na-aga school ka m na-agba mbọ na-eme ihe m na-eme. So enyi m nwaanyị a na-eme m introduce m makeup, but in my heart I love makeup work. I love na-eke my mommy ịchafụ isi ọchọ ịga meeting. Ọ ga-enye m ịchafụ nwa m kere m ihe a m ga-eme ya. That time sef amụtabeghị m ọrụ makeup. Then mgbe m gbachara mgbe m nọ school ka m nweziri passion ime makeup. So ngade mụọ makeup na-emere ndị mmadụ makeup na school na-ana ego. So mgbe m gụchara akwụkwọ mbịazi Lagos back ebe m beziri. So mbido na-eme ya na-eme ndị mmadụ na-ama mma. Alazuru m ọrụ m na-arụ. That's why nji were obi m niile mụchaa ya. Then mmecha ndị mmadụ makeup sometimes ị ga-afụ ndị jọrọ njọ imecha ha makeup ama mma. Ndị nwecha sport n'iru imecha ha makeup ama mma dịka asa. So that's obi na-atọ m mmecha ndị mmadụ makeup otu ahụ fụ na iru ha ndị jọrọ njọ na-amazi mma. Obi na-atọ m si ọrụ a m na-eme ka ndị mmadụ na-adị happy all the time. When they see me, I'm not happy in my makeup. When we do ọhụrụ easy. You can take in the morning, very early in the morning, n'ụtụtụ. And I go, you know, sometimes in the night, sometimes when I go like this, when the area boys gonna actually napugi apa, you know. Sometimes you make madu makeup. You make madu makeup. I see nkan. You see her. Okay, just relax. Make sure ya. You got problem in life, bro. Ya. You make yourself. At the end of the day, make sure ya. You know, at the end of the day, I got to end up coming out nice. I got like to try ya. I know you can learn simo email but at the same time, I do not easy because I know a lot of people name me alright name me. I know a lot of people name me alright and some challenges in way una. Sometimes, no matter got to keep put all see so. People talk to Sabia, make her makeup. People talk to as early as 6, 7 because I ever naga. Sometimes someone in one people at that time I gave bozo, give me makeup. Iye choye kuna, oye choye motor, ya motor of fuma, ya will be anine motor because all I draw easy. Because if each choye calf madu bra, he made mistake. Can't say the person in wrong so good. You know, he got more time to cook. Now go customer, now pet to her. I need to get pet to her. See, it look fine because when you I go or something like that. How many in a more in a way we see so in way up temper. It's not okay. So each more we're all beginning in muchaya. But ya direct it to the right place. Then we don't did it. No soya. If customer complain, I don't mind. See a big coin when you may have called them ma. At the end of the day, you got name with the customer, Even though I do a penny in a Chineke Dana, you got no customer get that job because he my email. So just within the day, much to overweight.